Aha mwada Chidimma ihe dị ndeme nke gị kwan. Afa m bụ Ebere Chiamaka Joy. Ebere Chiamaka. Ebere Chiamaka ana m akwalite asị Igbo na-achọ nye m ga-enyetụ ego ntakịrị. Okay. Ebere Chiamaka ị nwere ike ịgwa m onye ịbụ? Ele ebe isi? Ebere Chiamaka Joy. Afa m mpam bụ Ebere Richard. Ọ dị mma. What else again? What's Ọ sịkwala bekee. Ada ewepụkwala otu ego. Gara. Mpam onye Imo State, Owerri North. Obibi ezi na Amori. Mma m onye Imo State, Owerri North, Ụlakọ. Afa ya bụ Ebere Stella. Ọ dị mma. Kedu ihe ị na-eme na Imsu? Ana the one now you go to one no not leju pep. It's actually making leju pep na Imsu. Ị chọrọ ime eju pep ko. Ị chọrọ ilele ka ị chọrọ. Achọrọ m ime ya. Ime ya eju pep. A na-eme eju pep eme. Ọ kwa program na. O tinyekwala program anyị we. Chineke me. Tinyere anyị ji, anyị ekele gị. Asị na onye kelee eze na nke o mere o mekwa ọzọ. Mana ụbọchị nke taa anyị ebutego Ayajoku. Ayajoku Festival is a yam festival, a cultural and intellectual celebration bringing together Igbo scholars, leaders, thinkers, and creatives. Now, Imo State is the bedrock, the birthplace for Ayajoku Festival. Now, in 2025, Ayajoku is alive. Ayajoku still exists. Ayajoku is here again in Imo State. Come on 27th and 28th of November 2025. To be lots of learning and celebration. See you there. Anyị were kwere ndị ọzọ. Ọ dị mma gaa n'ihu. Kedu ihe ị na-agụ na Imsu? Achọrọ m ime nursing. Nursing. Kedu ihe akpọ nursing na n'Igbo? Amam, nurse Eliza. Nurse Eliza. Ọ dị mma. Kedu afọ ole ị gụọla ya bụ agụmagụ? Ma? Kedu afọ ole ị gụọla ya? Amam that one. O tinyekwala because anyị ekele biko unu. Ọ dị mma, gịnị ka nna gị na-arụ? Oh, quite a businessman. O tinyekwala business anyị ewerekwala ọzọ ego gị fọbara otu.